na-ege ntị, ekene m unu nke onye chi ya zara. O nwere ajụjụ ajụrụ m na nkụzi m na-enye gbasara ọnatarichi, na-asị m mmadụ inwe ụbọchị akwụkwọ ọ dị iche, ọnatarichi dị iche. Ngwa geenụ m ntị ka ntị unu azụ na-esi m oru. Mmadụ inwe ụbọchị akwụkwọ bụ ọnatarichi kara aka n'ụdị nke ya. Ọnatarichi a na-apụtawaghị nye ihe n'ụdị ụzọ abụọ. Nke mbụ bụ mmadụ inwe ụbọchị akwụkwọ n'ụdị onyinye, oyibo kpọrọ ya gift. Onye nwere ụdị ọnatarichi a na-ama akwụkwọ dị egwu site na mmụọ, ọ bụghị site n'ọzụzụ. Amụpụtara onye ahụ amarụgo akwụkwọ. Imirikiti ime ndị dị otu a na-esi n'ụmụaka egosipụta ụbọchị akwụkwọ n'ụdị nke ha. Ụmụ nke ndị oyibo na-akpọ child prodigy, ụmụazị na-esi na nwata gbara akwụkwọ dị egwu. Iji maa atụ, o nwere ofu nwata Naijiria akpọrọ Esther Okade. Ọ dị naanị ahụ 10 banye mahadum nke Open University na mba Britain wee jee ịgụ mathematics. Akpọrọ ya mathematics prodigy. Ọ dị naanị ahụ 10 banye, dị ahụ 12 tụrụ ugo pụta. Ihe ọma si na mmụọ, ọ bụghị site n'ọzụzụ. Otu ndị nke abụọ, ndị nke ọzọ bụ ndị nwere ọnatarichi na ụdị talent, dịka oyibo kpọrọ ya. Ya na gift na-eyi mana ha abụghị ofu. Onye nwere ọnatarichi na ụdị talent bụ onye nwere ọnatarichi nke a ga-azụzụ ga-enyere aka o wee nwee ike wee chawapụta. Onye ahụ ga-esi n'ọzụzụ ma ịgụ akwụkwọ, gụsi akwụkwọ ike. Imirikiti ndị mmadụ n'ụwa tata banyere na agbata nke anụ anyị na-ekwu. N'obodo anyị tata, agụmakwụkwọ na-enweghị agba ejighị ịgụ akwụkwọ kpọrọ ihe, tinyere igwe ojoro na ule, emeela imirikiti ndị mmadụ ka ụbụrụ ha, kachasị ndị ntorobịa anyị, ka ụbụrụ ha gwọtọrọ agwọtọ. Iji maa atụ, mgbe mmadụ ejighị ịgụ akwụkwọ wee kpọrọ ihe, ụbụrụ onye a na-adị ka Pọl nke a nji n'aka. Ọ na-agwọtọ agwọtọ, nwere ihe a ga-eji m ya mee. Ịtụ ya n'ala, ọ da-apụ ngwa leenu. Ọ naghị ama tentem maka na o nweghị ihe dịka ihe mmụta asụnyegoro n'ime ga-eme ka ọ bụrụ njedegwu. Mana mgbe mmadụ ji ịgụ akwụkwọ kpọrọ ihe, ewepụ aka n'igwe ojoro na ule, onye ahụ ga-adịzi ka Pọl nke a ịhụrụ nji n'aka. Onye ahụ ga na-amazi tentem, na-ewelu ihe o tinyere n'ime ya dị n'ụdị ihe ọ mụtara amụta, wee na-ewepụtazi ihe dị egwu. Ọ gaghị ebezi sọ na ihe a kụziri ya akụziri. Ngwa ya ka etu a ka ọ dị. Ụbụrụ etigoro akwụkwọ n'ime ọfụma ọfụma, ọ na-ama tentem, anaghị ama ya aka. Ụmụnne m, ejighị ihe ọbụla atụnyere mmụta. Dịka anyị si na-ekwu na mbido, na mmadụ inwe ụbọchị akwụkwọ wee were akwụkwọ isi n'ike n'ime ụbụrụ ya, na-eleghị anya mgbe ihe na-agwọtọgarị n'obodo anyị tata. Onye ahụ bụ onwe ya ka ọ na-enyere aka, maka onwe ihe mmadụ mụtara amụta na-ana ya n'iyi. Ụmụaka ndị be anyị, ndị ntorobịa ka m na-agwazi, imirikiti n'ime ha tata si na ha chọrọ ego mbute, ya ego a na-ebute n'ụdị ọbụla isi wee mee ya. Mana ana m enye ha ndụmọdụ sị, burugodo ụzọ chọba mmụta. Inwee mmụta, sujuo ụbụrụ. Eze Chukwuoke Abịama ga-ekpaghere gị ụzọ ị ga-esi wee nweta ihe ahụ ị na-achọ. Iburu ngedegwu, ụwa amara gị, maka na ụbụrụ gị achaghị apụtago nke iji wee nwee ike tụpụta ihe dị ebube sigasị n'ime were apụta. Dịka nso na-ekwu, onye nwere ụbụrụ akwụkwọ jidesie ya ike, tinye ya n'ọrụ, ị ga-enweta ngọzi si na ya were. Igbo bi Igbo, kpọtụrụnụ m ka nyebu unu nkụzi a
n'ebe ọ gbara ọkpụrụkpụ ọ ga-abala ụnụ. Ọ ka bụ mụnwa bụ Maazị Obi Nwoye, onye odee abụ ọkacha nke Igbo, onye jikwazi asụsụ Igbo akpalite mmụọ ndị mmadụ ezisakwa ozi ọma. Denen.